ịkpa nkata otu o si wee kwesị ịdị. Cheta na anyị na-ekwu maka nwaanyị ma na ọ chọrọ ịba be di wee na-agba n'ilo. Di ọ na-achọkwa na ịbata na bie makwa na ọ na-agba n'ilo ma kept forgiving with hope na nke nwaanyị ga-echange ma ọ na ọ nụọ ya ọ relax ya. Yet ọ nụkwa anya bụ nwatakịrị nwaanyị ife na-ebe na-ebe. Kịta o mego afọ 6, nwoke sizi na ọ chọrọ ịnụ nwaanyị maọbụ ọ were ụmụaka gbaa ọsọ maka na obi ya ama ndịnwuzi ya, o kwerọzi odidi. So ife m na-ajụ taa bụ biko nke nwaanyị nke nwoke anụ a ọnya ọ chọzi kịta anụ achọzi m ka anyị malụ ọnya nụọ nwaanyị ha ncha biri n'ofu ụlọ ahụ ka ọnya pụọ mụọrọ onwe ya nwaanyị nwee peace of mind somewhere because ịma na ogbu mmadụ a ekwe ka mma gaa ya n'azụ. Ọnụ takwana alụ nwaanyị a kịta ị ga-afụ ihe nke nwaanyị ga-ebido act wa. Ọ ga-adị unu egwu but ọ ya eme ka ọ na ọ ya eme ọ ya eme ọ ya adị ka ọ na nke nwaanyị nke nwoke dị powerless nke nwaanyị ga-eche na ọ nọ na ọ ma WhatsApp na ọ nọ n'oche until ife ya eme ya wee mee ya o wee ghọta ije. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello, ndị mma, good evening. Anyị na-ekenekwa Chukwu. Nnọọ. M na-anụ ihe ị na-ekwu. Nnọọ. Mm. Mhm. Mhm. Mm. Mm. Okay. Mm.
Mm. Daalụ. Daalụ. Mm. Agba ya alụkwụ ya. Daalụ. Mm. Mm. Ọ bụrụ akụkọ. Daalụ sọ. Daalụ. Thank you so much for joining. Of course, ọ sị ya jee nụọ nwaanyị ghọtago ya nnalie ya gbawa door ya hapụ the lady onye gị ya chances upon chances ma ọba anti Chinazọ makwenye such chance o abụọ dị m Jizọs Kraịst nke m ji abụ Fada Christmas adị m enye di mara enye una ime and receive ya at least kpata 3 times you don do. Hello. Nnọọ. Kee ka ime nna anụ iyi na-ekwu gaa n'iru nna anụ iyi na-ekwu gaa n'iru. Nnọọ. Mm. Mm. Daalụ. Mm.
Daalụ, daalụ. So mwepụ na mgbakọ ife niile bụ gịnị? Okwu bụ gị duru ya gaba chọọchị ọ bụ na unu abụghọ practicing Christians. Ịghọtago na ebido practice na Chukwu ga-enyere unu aka. Oke for nwaanyị nwegoro ụmụ ịtọ na-amarụ na ọ ya anụ ofu ebe. Okay. Chukwu ya emeela ebere mana chite na onye oge emeela ebere ka o ya emeela ebere anyway. Hello. Good evening. Ka ime? Yes, that's Chinazoy. I can hear you. Ana m anụ iyi na-ekwu na-aga n'iru. Okay, yes. I'm not going to how to go now. But you give for the number or the pass. I got that but they just want to check here for the number. Okay. Yeah, man, I'm going to hear Ka afọ gị na ebe isi akpa anyị. Ka afọ gị na ebe isi akpa anyị. Nnọọ Chike. To fire. Dalo. And of course, Stephen like Roku but the punishment. Yes. And he's listening. So Abu no bogi. Take the children. Not good for like make a plans for 3-4 months. Don't tell anybody. You can a man trust anybody. As long as ụmụaka ahụ esi n'ebe a bido because number one ofu onye adịghị azụ nwatakịrị ụmụaka ọ dịghị azụnwudi ofu onye ọfọzikwa ụmụaka need the two parents very very well ọ dị very very important na ụmụaka nweta the training from the two parents. Number one ọ sịkwa na-akpọgo pastọ agwagokwa pastọ bachachala ya mba baalị abakachala ya alụ still ife na-ebe nke nwaanyị abịagodịba humble na because na ọ na-achọ ife n'aka nke nwoke ọ sị na ọ chọọ phone na gịnị onwe ya ọ sị na ọ si ya gonye nke nwoke these things deny ya the lady kwa inye ya phone were ya na-acha atụ ụmụ nwoke ga na-eje ajayi ya ngara deny ya those things find a way to live with the kids yigodi ụjọ. Sometimes the best answer to a fool bụ silence because nye na onwe na-efool around chee na ọgụwa ka ọ na-eme. Asumukwuo this my last caller will be the best. Deny ya yie ya ụjọ taa ya afụ chọọ something punish ya
because someone ekpere ịchọ ekpere this lady kita anụ aga work. Yes, anyị makwa na sometimes the Holy Spirit takes control, mana ọ bụrụ ọ kwefuru onye nke a, ọ kwefuru this unrepentant three words but I'm not n'uche but mmadụ ekwu ya, but ọ kwefuru onye nke a, ndị nke a bụ fire for fire. O take go your kindness for granted for too long, your meekness for weakness, your love for weakness. Sasị m kwukwe mmasị gị ihe a onye akwukwela ikpeazụ adị m asọpọtụ infidelity na ime marriage, adị m asọpọtụ kwa two wives, especially ọ bụrụ na gị na your first wife akpaghị akpa, mana onye nke a deserve kwa ka ịnukpodi ya nwaanyị, but first of all nyegodi ya punishment. Ya chụrụ na-achọ for 3 months or 4 months, ọ dị ka ọ na ọ dị achụ unu 4 months, mee ya 1 year if possible. Chee ebe ị ga-erent ụlọ ọ bụ na iji the money, chee ebe ị ga-erent ụlọ, chọọ your sister trust to very well ịma na ọ dị against ihe nwanne nwaanyị na-eme, or even the nwanne nwunye gị ọ bụ na o nwere, because achọrọ m isi gị but iman gị na ụmụaka ama nọ 24/7. O nwere ụmụaka amam ahụ onye ha dị, but from 2020 to now bụ 6 years, so that means ụmụaka a na-atọ highest ofu nke izi ya adị nwere ike ịbụ 5 years, nwere ike nke ịbụ adị 4 years ma 3 years, nke ikpeazụ nwere ike ịdị ebe 2 years ma 1 year depending on who's where space ya. So yes, ụmụaka need adult, gị nwa na onwe gị bụ nwoke niile ịpụ na ahọsụrụ ife agha eri. Pụtasị m kwuo ọ bụ na ị ya emenwu this punishment ọ ya aka mma. I think ifu this lady n'anya, ọ bụ na efere ya na anyị ka ga-enụ nwaanyị since ma nna ajụdị ajụ, ị ga na-ekwuzi bụ na iji wee nnukwu nwaanyị na 2000 o wee na-agba n'iri wee nụọ nwaanyị ọzọ kịta anụ a na the second wife ị na-anọzi n'udo adị n'ụlọ na enwere ife ihe ị ga na-akọzi by now. But ifu this lady n'anya, ịchọ ka ọ bụrụ just her, but ya nwa chọrọ ka ọ bụrụ just you. So marụgodo ụma megodo disappear godo ka anyị mara how important ị dị, because ị nwere ike ị na-asịgide nụọ second wife ọma nwute dị ọ send ọ dị gị send ọ dị gị papa. So kpọrọ gị na ụmụaka gịnị ahụfụ. There are many ways to kill a rat. Ị try ya this will work, try ya the other, except na nke ka ike gwụzikwa. That's m kwuo yes is deserving of her to look for you people. Ya chokene ka ịma how far she's willing to go. Hello Kewe, nna anụ ihe ị na-ekwu, gaa n'iru nna anụ ihe ị na-ekwu. Oh my God, gaa n'iru nna anụ ihe ị na-ekwe, gaa ni alright, jisike ka ịkpọghachi m azụ 07060485853 ma kpọọ na 09155708347. ị na-anụ ihe na-ekwu kịta? Gaa n'iru. Ike gwụ. Ganino. I just said it. Ganino.
Hmm. Daalụ sọ, and of course echi ya akacha mma. Echi ya akacha mma. Ọ dịkwa egwu o. Ọ bụ na o nwekwelu the power for imago n'ime silent treatment. He can go ahead. Ọ bụ na o ya emenwu for ndị bụ na ha dị emenwu silent treatment. Imago ka o si adị. Ọ gị ya akachata afụ. Because ị ga na-achọ iru onye ahụ ka ọ na-afụ iru gị ka ị na-afụ iru ya still. O sendịrọ gị. Yatago. So ihe anyị na-achọ the best way out of this mess because this is a mess. Ihe a bụ nnọọ ihe a bụ nsị anyụrụ amụrọ ebe a ga-esi wee kpokowe makwa ihe bụ na mmadụ mere mmemme ijekwejekwa ụgwọ n'isi ọ na-emekwa ọ ka na-emelite ọchị ịnata gị ihe ọ ka mụọ down pastọ abagori ya mba mmụ ya ma ife ọ na-eme still ọ ka na-eme ihe ọ na-eme ụdị mmadụ a mmụ ya edugi eje chọọchị anyị ejego deliverance mana ihe dị na-eme ya dị n'ọbara ọbụrụ spiritual something amarọ m na nke nwoke anya ha ịmago nhazitenwu nke nwaanyị ka nke nwaanyị bụ ebe aghọtarọ m ihe bụ the main issue but the fact remains that they need the solution to this problem. Need the solution to this problem. Ofu onye si ya pụ ụfọdụ si ya gbaghara ya nọrọ there we die there probably with time and age. Nyanwụ na onwe ya agbagotegokwe na age ọfụma nke nwaanyị afrọkwụ nke nwaanyị afụkwala ụzọ n'oge so ọ nọ na bie na-eti agbọghọbịa niile ọ chọrọ iti but the point is that ịma na ịchọghị ịnụ di and ịma na ịchọ iti agbọghọbịa why not ịnọ be nna gị ịchọ iti agbọghọbịa ịchọ imit other men mitie ya mgbe ị nọ ịdị single not mgbe mmadụ kwugoro ụgwọ isi gị ị nọrọ n'ime bie o nwere onye ji gị meet other men but not as a married woman o nwere ugwu kwesịrị ịdị that marriage title inwego. Hello ka ime ka afọ gị na ebe isi akpọ m nnọọ
Daalụ, daalụ. Unu anụgo na ya marriage ka asịsị manage bezie manage bezie your marriage. Oge kpatara onwe gị nkwa arụ. Everybody na-asịzi gị married, gị manage your marriage because ịbanyego. But loneliness is real, depression is real. Yes, o ruo nke mmadụ iwelụkwa ndụ ma ị nọkọta ọ dịghị ka ọ gị gbuo onwe gị. These days, Nigeria dị hard. Ọ bụrụ advice mma enye mmadụ na 2026 ka nkala inye mmadụ na 2019 or 2028, 2018. Times are hard. The last thing you need bụ onye gị na ibi n'ụlọ make it harder for you. Times are hard. Mụ agba ntị Chinazụ like this, ana m afụgodu shege. Ọfọzie mgbe nnụ nwaanyị nnụ di kwesị na comfort m. I'm sorry. I'm sorry, after gị bụ sorry because ndikete edike were m odidi mee ihe m kwesịrị ime ka ndị free, ka ndị happy. Because at the end of the day, happiness is everything. Your happiness matters. Amara m ka m ga-esi wee na-asị nwoke anya dibe. Honestly, amara m ka m ga-esi wee si anya dibe ihe ọ dịrị easy. Half of you na-asị nya die unu amara what loneliness is like because unu dị lucky nụta ezigbote nwaanyị. Unu dị lucky nụta ezigbo nwaanyị. Hello. Good evening. Ka ime? Inwe 1 minute ka afa gị na ebe isi akpọ m. Not tantalizing. Gaa n'iru. Daalụ. Daalụ. All right, so anụchago m ihe unu kwu. Chukwu na gọzie unu. Nyanwa na onwe ya nkwa n'okwu ya ka anyị ji maka ya wee bịa taa. Of course, nụkwa na ihe anyị kwu. Ịghọtago? So the true essence, apart from procreation, the true essence for marriage is companionship. That's the true essence of marriage. Ọ bụ na marriage bụ ihe a kịta anụnwa na ọjọọ ọsọ amụọ nwa, everybody ga-eje tụtụrụ ofu nwaada nwaanyị tụọ ya ime. Ọ ga-anọrọ. The true essence is ịbata be gị fụ onye gị na ya ga na-achị ọchị open-mindedly with happiness. Na-achị, dị happy, share things. Amara dị m ka nwoke a si wee try because ifere onye nke anyị kwu yesterday sọsọ mme na ofu mme ma akpụ ya ofu mme. Ishi na ya rizi nke nwoke trust adịrọzi a na-ayọtazi even up to na nke nwoke ekweterọ nke nwaanyị sị m na okwerọ even though n'oge the program na okweterọ na okwete na-abụ nwatakịrị nwaanyị na-akpọchi eti azụ na ọ ya cheat on her because o destroy go the trust o nwe na ọ nọrọ n'obi ya na-amapịa kedu ebe nwaanyị ya nọ na ihe ọ pụtara ime. So ọ dịrị izi ụfọdụ n'ime unu na-asị ya nọlụ ụfọdụ n'ime unu na-asị nye anụ na nwanyị but because people have not really been alone. Onye ụfụ n'anya for years. Ọ dịrị izi ka m na-asịkwa ya nọrọ ebe a na onye awa kpatara ya. I understand the concept of marriage or companionship. Onye ọ bụrụ gị na onye dị compatible, your friend. So asị m kwuo
O nwere my caller say nyata kene the girl ọtanube that girl afọ ọ bụ na ọtago sometimes yes a na-ata adult ahụfụ Nwanyi efe without telling her. The girl survive godu on her own without the guy. Ka ọma ka o si adị. The girl ọ bụ na ọfụ through remorse ebe the girl nọ ya nụọ nwaanyị ọzọ abeg jee nyechie ndị befe uwe isi ya ezigbote ezigbote nwaanyị kali n'ilo ụmụ nwaanyị bụ ezigbote nwaanyị kali n'ilo ọ bụ na onye nke efu n'anya afọrọ gị na anọ na a loveless marriage ọ bụ na onye nke gị na ya na-afọrọ gị n'anya biko gbawa dọọjị chọrọ onye ọzọ ama m ihe a na-akọdo ihe nke ihe abịago iwe m kịta ka ọ dị ka ọ na-achọdo iwe m iwe biko ka ọ dị na echi ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM afọ mba nchichi na azọ nkịta anyị na-asịzi unu bye bye ka emesịanụ ọ bụ na onye nke gị na-agba n'ile ọ bụ na okwu ego odidi dị o kwere gị odidi chọọ solution find your happiness. All happiness is everything. Day one.